ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ga-eje eme ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana ugochitubelu onye ọma ga-eje eme ọdụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị ugochitubelu ga-adị ugochitubelu temple ọ ga-adị maka na eziokwu anwa chacha ndị okenye dịka anyị fọntambaki ndị ochie fọntambaki fọdesi kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma bụrụ Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụta ọchịfa okwu n'ụka bịa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu n'ụbọchị taa maka ndị ọbụta ataba izizi ha na-afụ m na soshal midia kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite ọmụnwa bụ onye na-isi oche na-anọ n'oge awa nke eziokwu n'oge anyị ji awa eziokwu niile agba abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ nke kwuru sị religion is the cause of family crisis. I approve it. Yes. Mana before anyị gawa n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị ka na-aga n'iru anyị ga-achịkọta ya ụbọchị ikpeazụ nke ọnwa Jenụwarị ndị mmadụ na-esonyekwa na aja site na nsọtụ ụwa dum distansị abụrụ ebara ya n'ọrụ anyị na-alụ maọbụ n'afọ anyị na-agba na tempụl ị nwere ike isonyere anyị na aja n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum maka na ike Chukwu ruru mba dum ndị na-esonye na aja amadịgo ka esi eme mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme wee forward ọrụ anyị ya 3 prayer request email donation token to the account number. Yes, the chat is anyị na WhatsApp ka anyị gwa gị ihe ndị ọzọ anyị need for you in order to book you token donation ọ ihe ị ga-eme. The chat is na WhatsApp agwazie gị other details I need for you. Ihe anyị na-eme bụ na anyị na-ewere ya prayer request debe n'altar na-achụ aja na-agụ ọfọ na-ekwubi okwu n'isi gị tiri ọnwa abụọ n'ụtụtụ taa ejegori m na tempụl jee chụọ aja gụọ ọfọ kwubi okwu n'isi ndị niile so na nke ọnwa ụbọchị anyị na-achịkọta ya echefuna na anyị anaghị esho ihe ọrụ na soshal midia anyị anaghịkwa esho testimonies mana I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe anyị bidoro ịchụ aja over 2 years now o nwere ndị na-esonye na aja all the year. Yes, even as we speak God in the book throughout 2024 ka ha gara ichezo ihe anyị na-eme bụ na anyị na-ewe prayer request dewe n'altar na-achụ aja na-agụ ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị nchịkọta ya sesọ ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ya na ya WhatsApp numbers only ịma afọ ya na social media anywhere
maka na ọ dịrọ necessary. Ihe anyị na-eme n'ụtụtụ ụbọchị ahụ anyị ga-enye na mmiri jee chụọ aja mesara aka nye all the water elements. Anyị gbakọtazie na temple chụọ aja to entities of powers ndị na-ejere Chukwu na mmadụ ozi na temple. Anyị mesịa ya anyị jee n'ebe nchụaja gbuo ebulu emesara aka. I can tell you ike dị na aja na-achụ n'Igbo maka na Igbo bụ ike. Na-ege ntị. So iche isonye na aja chaatị m na WhatsApp nọmba 08138243871 maọbụ 08057837672 maọbụ na ya na ya screen ị ga-afụ nọmba ya edere ebe anwa. Send a message. You send a message na WhatsApp, I will respond. Ịgba akpọ ọ bụrụ na m dị busy, my PA will pick it, but I can tell you ị ga-enwetakwa ụsa almost immediately. Ka ị na-esonyere anyị na-emetụ aka na share button ka nwanne gị wee nụ. Ọtụtụ n'ime unu na-eme ihere imetụ aka na share button maka ndị mmadụ apụrụ n'ụmalụ niile ege ọdịnala teaching. I can tell you in the next 20 years, ọdịnala ndị mmadụ, people are coming back to their root massively. You know why? Maka na enwere lots of lies against Igbo spirituality because of cook stories. In fact, call it allegorical stories. Akwụkwọ akụkọ nke akpọrọ Bible. Achọrọ m ka ndị na-emepe anya nwayọ nwayọ. Ọ bụrụ na nkọọlụ gị etu Bible si wee bịa data akwụkwọ akpọrọ Bible. Bịa etu the book si wee mie wee chịkọta ya akwụkwọ. N'ebe it is the human input, enwere distortions. Ọ bụ onye ka anyị bịara ịkọwata mana anyị ga na-emepe anya gị gradually. Ụfọdụ na-ajụ gari ihe kpatara o ji abụ na-ekwu adịmekwu otu Bible. Ihe m ji ekwu otu Bible bụ na mma na over 80% of my audience have passed across Bible in one way or the other. So therefore m may use ihe ịma. Wee mara that. Yes. So onye ka m ji ekwu otu Bible. So ị na-ege ntị metụ aka na share button ka ị na-eme nke a ka Chukwu Okike pụrụ ime ihe niile gozie gị n'ebe ọ dị ukwuu. Nke ịbụa, ọ bụrụ na ị na-esonyere anyị n'Eziokwu TV, anyị na-spend huge amount of money monthly for this evangelization. Ihe m na-eme ihe mụ na chi m na ezumezu ndị kpọrọ m ọrụ kpọrọ nke m na-eme. Yes, onye agbata na m na-spend over $1 million monthly ịfụ na Eziokwu TV nọ ihe anyị ji eme ihe bụ na mmụọ chọrọ ka anyị gbasagbu ozi a wee ruo nsọtụ ụwa niile. Eziokwu TV bụ the first ọdịnala channel anywhere. Yes, so we spend a huge amount of money monthly if not on air. But ndị a na-afụrụ aja na-eme ọ na-adị possible. Yes, mana ihe na-achịkọwala gị bụ ihe nwere ike imedebe ebe ji wee support this administration bụ ịda agwa ndị mmadụ gbasara Eziokwu TV na-eshi ya ka ị na-eme nke ka Chukwu gozie gị. Ọ bụrụ na ị na-awọchị m site na Eziokwu TV, onwe topic this video lecture ịwọchị ma ọ bụ lecture ọbụla ịwọchị na Eziokwu TV ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ ị chọrọ ishi ya mmadụ, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite ka ịwọchị ya again wee sendere ya mmadụ. Ọ bụkwa ndị na-awọchị site na Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na Eziokwu TV, jee na our YouTube channel Eziokwu Great Movies na YouTube watch ya ma ọ bụ jee na Ugochitubelu movie productions na YouTube watch ya. Ọ bụ na Igbo movie jee na Eziokwu TV Nollywood movies na YouTube watch ya. Ka ị na-watch ya na-eshi ya ka ị na-eme nke ị na-anata ngọzi dị ya. You know, if you see me, my mission is just to give the message the way they are. Then n'ozi adago mmeghara ihe mmụọ gwara m mee nke fọsịrị n'aka gị. Ị na-ege ntị? Yes, n'ụbọchị tata ihe anyị ga-akụ n'ebe anya bụ ihe gbasara crisis a na-enwe n'ezinụlọ. Anyị wee kwuo na religion kpatara ya. Before anyị gaba n'iru, anyị ga-like maka na o nwere ndị bụ ole nke ọ dị n'akwụkwọ nsọ. I don't blame you. Ọ nwekwara mgbe m so na that level of ole nke ọ dị n'akwụkwọ nsọ. So I understand. So nkụzi ma a na-achọ ka m use the simplest terms for you to understand it very well. So o nwere ebe anyị agụ n'akwụkwọ akụkọ akpọrọ Bible na New Testament. Yes, ihe anyị chọrọ ka anyị na-ewe ihe niile one by one ka anyị wee ghọta ebe ihe si.
Achọrọ m anyị agụ nkịta gee ntị. Dee ọ bụrụ na Bible. Yes, Bible, yes. That Christian Bible. Dee what ya Satan Matthew chapter 10 verse 34 and 35. Ọ ya ga. Maka na ndị Igbo si na ana efopụ nkịta akọrọ n'ahụ a na-egosi ya. Ọ ga dị ka ekwuru ya mmụọ. So gee ntị nke ọma. Matthew 10, 34 and 35. Please read. Gee ntị. Matthew 10:34, King James Version. Think not that I came to send peace on earth. I came not to send peace, but a sword. 35. For I came to set a man at variance against his father, and the daughter against her mother, and the daughter-in-law against her mother-in-law. Daalụ. Ọ bụrụ ntị m ka ntị unu. Ọ na-akọwa na ichekwa na onye na-ekwu okwu a. Onye na-ekwu okwu a bụ onye akpọrọ Jizọs ndị oke ọbịa. Ọ gwara kwuo sị na ya bịara ka ya weta udo. Ichekwa na ya bịara ka ya weta udo. Na ihe ya bịara ka ya weta abụ ọgbaghara. Na ọgbaghara ya bịara ka ya weta abụ na nwa na nne ga na-agba wọọ. Nwa nwoke na nne ya ga na-agba wọọ. Nwa nwaanyị na nne ga na-agba wọọ. Na ndị in-laws, ndị ọgọ, ikwu na ibe ga-enwe esemokwu ga-adị. Okwu a o kwuru bụ okwu butere ọgbaghara n'ụwa gbaa gburugburu taa. I don't want to start going to the ancient time, the dark era. Oge akpọ the dark era. Oge akpọ the dark era. Do you know na Christian religion committed murder? Do you know? Do you know na onwelu oge egburu ọtụtụ ndị mmadụ maka ihi na ha aka ikiri against Christian faith? Do you know? Do you know that during the time of Emperor Constantine, egburu ọtụtụ ndị mmadụ for protesting and rejecting Christian faith? Do you know? Do you know na ọ bụrụ na ije na Hebrew Bible, you cannot see New Testament from Matthew to Revelation? Yeah, you know. Let the bandage fall. Go and look for Hebrew Bible. You will not see New Testament. Those one are called New Testament. Yes. Mana ihe na-achọ ka nkọwala gị bụ na nchọrọ ka anyị uzo data akwụkwọ ahụ ị na-agụ wee kọwala gị. And not because of okwu a ha kwuru bụ ihe tinyere ọgba aghara na mbido ụwa dum. E nwere ọtụtụ ndị mmadụ egburu. Yes, e nwere ọtụtụ ndị mmadụ ha egburu maka ihi na mgbe Christianity na-adominate ụwa. O nwere mgbe Christianity na-adominate ụwa. Yes. Mgbe ahụ ha na-adominate ụwa, ha gburu ọtụtụ ndị mmadụ for daring to challenge the authority of the church. Do you know? Onya Batana Pope John Paul II, there was a time all apologized to the world for the atrocities the church leaders committed against humanity. Do you know? Do you know now how important that apology to the whole world for the crime they committed? No, did it, teacher? Do you know why I left Christianity? Is because I have read so many books. Christianity is a religion I committed. I was born therein. I spent many years of my life studying it, studying Bible from Genesis to Revelation. I have told you times without number that I have read Bible Genesis to Revelation. Yes, 3 good times. That is bigger than Genesis. Now we are one after the other, one after the other, one after the other till the end. At later time, I started again. I did it 3 good times. Yes, as a theologian. Now, after Namuga those training, I can tell you there were lots of errors there. There were so many distortions. There were human inputs. There were concussions therein. Oh, nya batara nji wee gwa gị n'ọwa akwụkwọ akụkọ. Gee ntị,
ihe na-achọ ịkọwala gị bụ na ọ bụ ya bụ religion mụnwa na onwe m na-ekwusi ike so n'ihe nwetara ọgba aghara nọ. Adị m ekwu ka ị like m ama na this lecture will bring enmity, but that is the fact. Emesịara m wee kwuo otu gị Matthew 10:34 and to 35. Yes, ịnụ ya ebe ọ kwụ na ya bịara iweta udo. Ichekwara na ya bịara iweta udo, na ya bịara iweta ọgba aghara, na ya bịara ka eweta akpọmasị, ekworo na anya ukwu na esemokwu n'etiti nwanne na nwanne. And onye nwa bụ exactly ihe na-eme taa. Ichekwa na religion a na-ekwu maka ya, achọrọ m ka m focus on na Christianity as of today. They are not for peace. Wherever they have numerical strength, ha na-emegide ndị pere mpe. Agwara m gị na during the dark era, ọ bụrụ na m nweta akwụkwọ ma jọta gwụba gị the crime ha committed na ọtụtụ ndị mmadụ ndị dị documented ndị ha gburu for protesting against what they call the Holy Church. Ha kpọrọ ha Protestant, na ndị na-eto a protestry against the church. Ha kpọrọ ha Protestant. All ebe a ka that word Protestant. You know the word Protestant before. Ị ga na-anụ asị na mgbe anyị rụta mgbe awa ọkara azụrụ m n'ụka Rom. Mgbe anyị na-etolite ihe a na-akpọ ndị ụka ndị ọzọ bụ Protestant. Anyị wee jụwa the Lutheran Church, the Anglicans akpọ ha Protestant. Anyị wee jụwa gịnị kpatara eji akpọ ha Protestant. E wee na-asị na ha protested against the Holy Church. That's what they said. And I can tell you that during the dark era, lots of people was murdered. Yes, for protesting against the Holy Church, as they claim. Yes, ha mere. Now, after hearing that, why they did not descend on the King of England that formulated what we know today as Anglican Church, formerly known as Church of England. His name is Henry VIII, Henry K. Saturn, more than a throne. Henry K. Saturn nụrụ nwanyị, wee mụgido nwanyị, wee na-amụsọ nwanyị. Ama m achọghị enweghị ebe ihe gbasara okwu ya na ha si wee bido, wee na-amụ nwanyị. O wee jee wee sị popu na-achị mgbanwa, I can't remember his name now. Popu na-achị that time wee sị ya na ya chọrọ ịnụ nwanyị na maka na ọ bụ leader of the church, ọ bụ a knight. Yes, onye ọ bụ the head of Church England. O wee sị ka ya approve onye ka ọ nụọ nwaanyị ọzọ. E wee sị ya mba. Na n'ime na-asịrị ya mba nwa, onye bụ cardinal nọ na diocese, ọ nọ na diocese ya bụ onye na-akpọ Cardinal Smith. So o wee sị approve, wee send there Cardinal Smith. Cardinal Smith submit here application ya for approval to Pope. Yes, Pope wee sị ya mba na ọ ma dị approve ya nwee nwaanyị na-abụ under the church doctrine. O wee protest ya, wee send there Cardinal Smith away from the country. Now we'll confiscate here all the church properties, including Canterbury. In Agency. Now Canterbury was where even Bishop Augustine, Metabu Pope, served. Ihe na-achọ ịkọwala gị bụ na ọ bịara seize property now. Wee sị na now na the Church of England ekewalugo from Church of Rome. Etu akụrụ wee bido. O mechakwazịrị n'ọtụtụ imirikite ụmụ nwaanyị. Yes, gịnị ka m na-ekwu maka ya? Ha wetara crisis because of na-achọ church doctrine. Echefukwana ebe Paul na-ekwu na akwụkwọ si na akwụkwọ del wee sị kwụsị ịrụ otu na ndị a na-asị na anyị bụ nke Paul, anyị bụ nke Apollos. A na-arụ otu. Religion butelu division na families dị iche iche. I can tell you, issue of this Christian religion butelu esemokwu na ezinụlọ dị iche iche na anya na ezinụlọ be nna gị. Ihe ndị a mere dị egwu.
bụrụ na ngosịbara gị ihe ha mere ka m gwa gị agụgụ m akwụkwọ religion dị iche iche. Why I came back to my root bụ na Igbo spirituality is not a religion. Agwara gị ihe ị ga-eji wee ma ihe bụ religion. Na religion na-enwe founders, and ihe ji afọ ọmụ ya as religion ka e wee nwee supremacy, ka e wee nwee ike recognize ya ha government wise. Yes, it will interest you to know even ụka Rome today na a na-enye the Pope the respect a na-enye a president. Yes, so ihe na-achịkọwala gị bụ na-etu a ka o si wee dị. Then religion bụ ihe group of people bịa together wee organize onwe ha wee nwee a head wee register ya. Ọ bụghị religion. Mana ọdịnala Igbo, Igbo spirituality is a spiritual movement. Igbo ọdịnala Igbo enwero head. Ọ bụ etu ntọala Chukwu Okike chi wee kee ụwa wee nye mmadụ iwu, debe n'iwu a ka ọ dịrị unu mma. Onye akpatara na iwu ọdịnala akpa iwu ọdịnala, that is idebe nsọ ala. Ihe a bụ the manual. Chukwu Okike after ka o kechara ụwa, o kere manual kwuo mmadụ wee biri n'udo. Unu eme na nke unu eme na nke a. Nwe gwa na data iwu ahụ o nyelu na-achịkọtara ya na iwu 10. Nwe gwa ụbọchị na-akwụwa maka wee sị gị na iwu 10 a, na iwu nke mbụ na iwu nke 3 bụ ihe gbasara Chukwu, mana iwu nke 4 to iwu nke 10 bụ ihe gbasara mmadụ, ka mmadụ ga-esi wee biri n'udo n'etiti mmadụ ibie, ghara imejọ mmadụ ibie, ghara ịkpọrọ nwunye mmadụ ibie, ghara iwere oke mmadụ ibie na nkịtị na ọ ka e wee nwee harmony. Ha ahụ manual. Etu o si abụ mmadụ ndị na-eke moto kretie moto, enyeghị manual how you will be able to operate this motor and enjoy it. So Chukwu Okike, after creating this wonderful world, beautiful world, now Chukwu Okike created manual. Mmadụ na-etu unu ga-esi wee bi ndụ. Unu enwekwana Chukwu ọdịna abụ ọsọ ọmụnwa bụ dị unmovable mover. Wee gwakwa unu etu unu ga-esi wee respect ya. Gwacha unu wee gwakwa unu etu unu ga-esi wee bi ndụ ka o wee dịrị unu na mma. That is word manual. Kpata n'ọdịnala Igbo o nwere ebe ị ga-apụta sị na onye abụ the head. No founder. Ị na-ege ntị? No founder. Yes. So ma ihe anyị na-achọ ịkọwa bụ na Igbo spirituality bụ etu ndị si ebi ndụ, idebe iwu ọdịnala. Ada onye ka anyị sị gị na onye ọbụla bụ onye ọdịnala anara asọ nsọ ana abụrụ onye ọdịnala. Nọọ ndị na-eme ihe ana na-achọ. Ndị ọdịnala na-enwe good heart. Believe in me. Look at mgbe this crisis e nwere na families as of today, mgbe ọdịnala Igbo bụ ha nwado n'ala Igbo, e nwere peace. From 18th century, agwa ngị na ụka Rome bịara n'obodo abụ n'ala Igbo na 1885 na 18th century. But before that 1885, ndị Igbo na-eme exist. Mgbe ahụ ụka ọdịnala, onye pụta n'ụtụtụ amadịghị ihe ọ ga-eme. Mgbe ahụ ka ndị mmadụ na-erube isi, e nwere peace. Mana ka m gwa gị ihe merenụ. Ọ bụrụ na ị chọwa ihe kpatara ụmụazị ga-enupụ isi n'ebe nne na nna ha nọ today, jide ndị ụka ọbịa responsible. I will prove it. Ị na-ege ntị? Nna m kọrọ m akụkọ sị m na mgbe ndị ụka ọbịa bịara, maka na nna m jere standard 6 bụ ndị jere akwụkwọ mgbe gboo, ndị jere akwụkwọ onye nkụzi. O wee sị m na mgbe anwa, ọ bụrụ na onye nkụzi nwere ike abịa na mgbe na Nnewi azisia ya, o nwere fada a na-akpọ fada kettle. Ọ bụrụ na e nwere mpa mmadụ marugoro 80 years 90 years, jụọ ya na ọnụrụ maka fada a na-akpọ fada kettle. Onye nwa nọ charge of Nnewi, St. John's Egbo and Oraifite to cover this district. During that time of fada kettle ahụ, abịa na-emezi abịazie ihe dịka na Oraifite etu enwee katikis onye nkụzi ụka. Now, ihe a meziri bụ maka na ha abịa bụrụ na that 1885, the first time ha bịara, they fell woefully. Yes, achọrọ ka m kọrọ you obere story. Mgbe ha bịara 1885, all the Portuguese bụ ndị bịara. Mgbe ha bịara, ha na-ekwu maka Jizọs. Ndị be anyị sị no, na anyị nwere chi nke ukwu a, na anyị adịrọ interested na another God ha na-ekwu maka ya. They fell woefully. They went back. They came back with another systematic
idea and to affirmatus. However, they were drafted for British men. This time around, they drafted Shanahan, Father Shanahan, only how much as the main Bishop Shanahan. Oh, yeah, but the first diocese is how we are able. About Ezeana Onitsha Archdiocese, the Holy Trinity. It have ever about Shanahan Hall. Shanahan in remembrance of Bishop Shanahan. It will ever have about Bishop Shanahan. Yes, but one of the leader, Butelo Dana or RCM, Roman Catholic Mission, Oyana Zamba, RCM, Ndoka Father in Egenti. Now, Mwana Wahiha. Onye ndị Anglican wee sendikwa nke ha ihe a na-aza mgbe abụla Anglican ihe a na-aza mgbe CMS Church Missionary Society ọ ihe a na-aza ha nwachikwa ukpere mmiri wee gbakọtakwa na Holy Trinity jekwukwa eze Ọnịcha jekwukwa eze Ọnịcha metazima Fada King mana ama m ya nọ nchefu na jekwu eze Chima jekwa eze Chima during the reign of eze Chima jekwa eze Chima wee sị ngwa ha jekwa ha ebe ndị Catholic ka ha niile kee etu aka esi jere ha na kpatakwa na ijekwa ebe a na-afụ ndị na-afụka ndị a now ha wee bido Diocese of the Niger mgbe ahụ onye a draftụrụ onye a na-akpọ Ajay Crowther emechara mee Bishop Ajay Crowther and his team all our leaders of CMS then ha wee bido the system ha use this one great format in my format ha use ha wee na-agazi n'ime obi na-agwa ndị mmadụ ka ha bidozie school and the hospital ha na-agazi n'ime obi na-agwa ndị mmadụ site na ụmụ ụnụ ka ha marụ ka esi agụ ka esi ede etu esi anapụta ndị ọjọọ okwu ndị nna anyị ha n'obi aṅụrị ntị nke nna ndị a bịara for love ndị nna nna anyị onye ọbụla dupụ nwa ya na-ege ntị onye ọbụla dupụ nwa ya ha bezie ka nwa ahụ marụ ka esi agụ ka esi ede eweru CRK ndị aghọrọ anyị ndị arịrị anyị front and back na-etike anyị eweru CRK wee embed tinye n'ime school curriculum nwa gị bezie ka ọ mụta obizie boy agwabazie ede o nwere onye a na-akpọ Jizọs n'ọnya bụ Chukwu ị na-ege ntị ana m agwa gị na CRK has nothing to do with development maka ndị na-asị na ndị abịara n'ọha wụta civilization onye gwara Chinese and Indians are the fastest growing economy. They don't study CRK. CRK has nothing to do with development, has nothing to do with creating phone, creating cars. The Japanese, the Shintoism people, and the Nandochi. They don't study Christianity. They don't study Christian religion. So Christian religion has nothing to do with building bridges and good roads in Egenti. So ihe abụ ha nwere mission ha kpekpọ ndị be anyị n'ụkwụ. Go to China today, they don't study Christianity, Christian religion, but they are developing in Egenti. So ana m achọ ịgwa gị na do you know that greater number of world scientists are not even Christians in Egenti? Ha mụrụ Jizọs. So kerezi ihe na-agwa m ya ihe abụ ka e wee rie ndị be anyị erie ka e wee gbaa anyị n'oru ka anyị wee remain slave. Ndị a na-agwa gị ha ị nwere ike na-asị na ndị anyị ị nwere ike si na America gospel country ndị a mụrụ Chukwu ndị a na-akụ ihe na-akọ ị na-ege ntị ihe na-agwa gị ha ahụ ihe ha ji wee gbaa ndị be anyị uru mee ndị be anyị ka anyị na-eme ka mumu ime ihe ha mere ha bịa sị gị were Bible those concocted stories ha fabricated na akwụkwọ akụkọ a na New Testament wee were ya wee mee gị sị gị na agba ahụrụ na ntị nke gị megide gị tụọ nke ọzọ agba nke a gị tụọ nke ọzọ mana ama ha nwa ha na-agba nkịtị chọọ ndị ji okwu na ka ha were misail wee respond chọọ ndị Amerịka okwu ha were misail a ga-eji wee respond bombardment jet fight ka a ga-eji wee nwaanyị na ha dị atụwadị ntị nke ọzọ ihe eji gwa anyị ụmụ Afrịka etu a ka anyị mumu anyị sorozie that Bible ahụ na-emezi na mumu wee bịa rie anyị nakọrọ anyị oke anyị niile. That's what they are doing. That's exactly what they did. Ihe ha mere ihe abụ ka ha mee anyị ka ha jụọ anyị aka n'ime ka anyị ghara ime oke anyị mana ndị a bịara iweta war. Ọ bụrụ na nkọwara gị ihe ndị a mere ime ihe ha meziri ka m gwa gị akụkọ nna m kọrọ m ihe ndị a mere obodo ihe ndị a na-eme ozi mgbe anwazi
ọ bụzie na ị bịara ụka onye nkụzi ị na-ege ntị ọ bụrụ na ị bịara ụlọ ụka onye nkụzi ihe ị ga-eme wụ na ị bịa akwụkwọ ụbọchị Mọnde eje ka eji sụwa ahịhịa sụwa field ịsụwazie field anwazi echi niile ụka ọzọ ịchọzie ka ị bịa ka ị ghara inye punishment bịa fọọ ebezie n'ụka ọzọ ahụ egwụwa gị ọ bụrụ na nna gị kpọọ gị Chijioke bịa ka eje mede agwụ gị eje na n'ihe ndị ọgọ mmụọ di gị nna gị na-agwa maka alụlụ mmụọ ma ọ imedo agwụ gị eje na n'ihe ọgọ mmụọ na mmadụ inupụrụ nna ya isi abụrụ ihe ọjọọ ifuru ebe a na spoil our fathers. Yes, ọ ha nwawo ndị izi ji ọnụ ha ji eri ede gwa our fathers then ha dị si obey their parents. Ịmekwara mgbe Igbo n'ala Igbo mgbe gburugburu o nwere nwatakịrị ya aka pịam ebe nna gị na-ekwu okwu enwe self respect. Nne na ụmụazị na worship nna ha dịka Chukwu. Ị na-ege ntị maka na nne na nna bụ Chukwu nke izi efu anya. You cannot say you love God or you respect God without respecting your parents. So etu a ka esi wee zụọ ụmụ Igbo enwe high moral value mana ndị abịara turn all upside down for their own benefit. Ha wee bịazie ndị enwere culture ha wee bịazie na be anyị wee sị nna gị gwa ga-emena na ọ bụrụ inupụ isi na ọ dị ihe ọjọọ onye gwara nọ ihe ọjọọ. Ha wee bịa my set here our people reprogram our youths ụmụazị na-emezi nwa nna ụgwa okwu isi obe ndị nna mgbe anwaride arịrị akpọgodozie Chijioke kpọgodozie Chukwuemeka nwụrụ nke ya respondụrụ nwoke mmadụ bicha ndị ọ nwụrụ mgbe o mechaziri rute ọnụ Chukwuebuka na Chukwuemeka ka ha bụrụ ndị nna ha wee were arụbiri agụ were ụmụ ihe ejidekwa ngwuru ọta dị iche iche na obi dị iche iche nwere mgburu wee safuo. Gịnị na-eme taa? Ọ bụrụ agha ha na-egwu na-abịara itinye ewee tinye agha nna na-akpọzi Chukwuemeka bịa ka imedo agwụ Chukwuemeka sịpụtara agbara ihe na-akọ niile ekpere arụsị. Ọ bụrụ agha ahụ ekwu na Baịbụl ọ bịara itinye na Matthew 10:34-35. Ị na-ege ntị ha bịara tinye ọgba aghara ndị na-akpọzi nwatakịrị akọrụje ewee tinye ọgba aghara ma ọgwụ apụtazie n'okọta ofu onye apụta ihe dị eji wee dekwa ngwuru ọkpụtọrọ ọkpụ etiri egwu osi na onye abụ ihe ji ha ọ bụrụ onye a ji ụlọ. Anyị na-ege ntị emechaa mma akụziri ụlọ part 2 ihe wụ problem unu nwere all negligence of the family altars and ime ihe ị kwesịrị ime bụ ihe bụ nsogbu gị. Now ịtọ ọnụ bụnye n'obi nọ na be nna gị obi nọ na be nna has nothing to do with ihe na-enye gị nsogbu mana ọ na-eriri eri ụka edego brainwash ya gị ebe ịkụrụ ihe niile ndị adịbe n'ala ihe ndị a niile email out of bitterness maka na brainwash gị nyewa ihe the problem ịfụ na ọgba aghara ha tinyere ọ ndị a bịara wee family si nọ in peace etinye ọgba aghara anọgide onye asị na onye na-eme ibie onye asị na onye a na-eme ibie esemokwu adị. Ana m achọ ịgwa ogwe family si ya pụta taa onye nke awụ na-eje ụka mana onye nke ọzọ anaghị eje ha na-eso okwu nwere ụmụnne na-awụ ofu nne ofu nna mana onye adị ababa ibie onye adị ababa ibie esemokwu na religion butere ịma na o nwere family ọ ya abịa ịnọrọ nwanne gị ji ego mana ọ na-eje ụka ọwụ onye riri eri ọ bụrụ na maka ihe na iso dị ya eje ụka born again ọ ma enyere gị aka ịfụrụ agha ha tinyere ka m gwa gị eziokwu ọ bụrụ na ị bịa na villages for intimidation ndị mmadụ a na-eme ndị ụka ndị a na-akpọ ndị a na-agwa gị nọ nso na ha butere ọgba aghara n'obodo na-eme ndị mmadụ. I remember mana ọ dịghị anya emezi ọzọ maka na ọdịnala etetago n'ụla enwega great awakening. You know why? Because now some of our ancestors are incarnating back with great wisdom. Let me tell you what you don't know. This thing you are seeing that is happening in ordinary worldwide, the world over. I want to that can show you even one person was saying that now the person here even in UK. Now African descendants are going back to tradition. One of my cousins when I'm near Jeroka the other last Sunday. Father where they timbu singing email. No chebu bo Colombia na on the youth na this vacant. O when no so no chebe ndaga di woka na ndaga di nwanyị however Maracano. When in the next 20 years when these mamas will no longer be there, can they get replace her? I can tell you now will so much the southeast now, upon the south Africa in general, and we're great awakening. You know why?
because some of our ancestors are reincarnating back with great wisdom. In fact, don't go for that joy about in the Bible now. The pastors got this at this stance on what the home is. Because Aduana took it with great wisdom. Although they can buy them, yes, member, Father, who know the Kitana to them, mother, they made research in agency. So, only here now, we'll be here in the schools. Nda bụ ndị a gbatu 1034 bụ na ha bịara itinye ọgbaghara. Ihe a bụ statement ha tinyere. Mana aka na-agwa na this statement can never come from a mouth of a Messiah. Ihe niile a bụ ihe ha tinyere because they envisage what is about to come. Ndị a tiri division na ezinụlọ dị iche iche. Do you know na abịa na obodo dị iche ha na-suffer persecution ndị ọdịnala? Ị nwere idea? Ndị ọdịnala ndị a wee were aghọ wee bịa. Eze-Ana ndị ọdịnala wee be gịnị wee welcome ha na ha bịara n'afọ Chukwu n'aka nke ọzọ na manipulate ụmụazị erute ka ha bịa jee akwụkwọ ha nupụrụ nne na nna ha isi bịa n'aka nke ọzọ buru ọgwụ na-abịa na health na obi dị iche iche si ndị okenye bịanụ n'ụlọ ọgwụ nọ na ọgwụ ukwu mgbu na ahụ mgbu ndị nna anyị ha obi ọcha wee bịa onye ka ha ji wee ruo ụlọ ọgwụ iwe ọchị ya ụlọ ọgwụ ochie dịgasị n'ala Igbo ha rụrụ waterside name them ihe elu ha wee rụcha ụlọ ọgwụ dị na mana ihe niile ahụ ka e wee gote obi ndị okenye egotazie ndị obi ndị okenye ọ nwere ndị a na-akpọ ndị agha soldiers of the cross founded by this emperor this Constantine. Ndị a bụ ndị o ji eji agha ụka to subdue every people to Christianity. Ha bechazie gba atọ rụzie n'ime ihe na-akpọ Caritas akpọzi ha Caritas ndị na-ha bịa eburucha ọkịrịka na-eje na mba dị iche iche akwa ha iforo eke ndị mmadụ a na-afụta ha dịka ndị nwere ezigbo omume ndị nna nna ha wee nabata ha n'obi ọcha wee kubere ha aka ana jee na Nnewi ihe afọ ebe a na-akpọ Okwu-Ana ebe emechazi nwee cathedral yes side ebe anyị fanya ụba na-arọkele ebe a niile Okwu-Ana Nnewi ekorie ndị ụka aka etu a ka esitere obodo dị iche iche nye ha Vassland a na-ekuru ha aka n'obi ọma mana ha amaozi na ha ga-emecha bụrụ ọgụ onye kpọ ha mgbe ha bịazi gbachazie mgbọrọgwụ ọjị ha fight ọdịnala ndị ọdịnala welcome ha with a good heart. Why I came back to ọdịnala preaches good heart. If onye ọbụla dị very wicked abụrụ onye ọdịnala nwere obi onye ọdịnala nwere na-eme sadaka ọdịnala na-agbasapụ obi. Onye kpatara ọdịnala encourages us to always do sadaka because ọdịnala na-ekip malice. Onwere religion onwere okpukpere ọbụla ga-ewekọm ndị mmadụ na ike ọdịnala. Ọdịnala nna anyị ha tọfụ obi ọnwa for humanity wee koro ha aka ala only for them ịgbazi mgbọrọ fight gbazi ọdịnala. Ị na-ege ntị so onye niile ahụ ihe ha mere ndị a na-azụ ana dị egwu gị na ha gbaa n'oke fụ na ha na-azụ ana so ndị a wee megide ihe akịta wee na-fight ọdịnala ọ bụrụ ọsịasịa na be anyị na obodo anyị years back o nwere nwa fada ewetabụ na be anyị mana ekwu m na ụdị ihe anyị emezi ọzọ maka na ọnwa ana mgbe ọbụla mmadụ si ka ụmụ ọdịnala intimidate na be anyị ọma wọkụzi yes anyị enwekwala ọtụtụ ndị san ndị ọgbagote anụ na gọọmenti ụdị dị iche iche mere breast ọdịnala kwenye na onye ebiri ebiri ife intimidation emere ndị be anyị ndị nna anyị ha about 15 years ago na be anyị enwere nwa ebe fada ewetara mgbe a ebe fada a wee je kolive wute ndị ụka maka na abịa na my own village 90% of my village people are Catholics. So ndị ọdịnala wụ minor at that point in time m na-ekwu ya like 15 years ago. Ime ihe ha mere ha je wee je conspire wee kwụsịo na ha ga-akpọta fada ha na fada ha ga-abịa fada wee bịa wee je gbuwe ma ọchị gbuwe ma ụdara ọdụ ọmụmụ convince ọtụtụ ndị mmadụ wee ba sonyerie ndị niile agbụsiri ụmụ ihe niile a na be anyị taa na-ata afụfụ. Now minus that one ha wee mee ndị mmadụ akajesi onye ọbụla bụ onye ọdịnala asaịnụrụ ekwetara ka fada bịa na-aga amapịa n'obodo all intimidate game of numbers mana ọkwa dị same ndị akpọrọ nwa Kristian ga-asị na ụmụnna anyị dị n'ugwu Hausa na-egbu ha this and that. Ihe ha nwa na onwe ha na-eme because of na ha wụ minority ebe ọbụla ha majority ha na-eme nke karịrị ha ha wee subject our fathers then to succumb to intimidation. Ndị a na-emekwanụ mpụ
ha mechaa nke ahụ wee mechaa ihe na ọgwụ the other last year ka ha bịaziri ime nke ahụ anyị nwa wee kwechiri maka na ndị ọdịnala emego gịnị awaghị anya anyị enwego mmadụ nwekwu ego maka na ọ bụrụ na ihe a mee 15 years ago bụ now I can tell you anyị ga-ere the lawyers fact ozugbo ha na-announce ya ka a ga-eji serve ha akwụkwọ na court ozugbo a ka anyị ga-use all the strength and might wee fight ha to stand still mana mgbe anwa ndị nọ mgbe ahụ ndị nna anyị ha na ha ejiri ọkwụdo ego eji afight ịbara money is power yes enwere ego ha ji nothing wee subdue ha wee mee ha akanye dị iche iche wee kwụsie okwu mmụọ dị iche iche n'obodo dị iche iche obodo ụfọdụ ka na-ata ahụhụ nke ha ruo taa adịba ekwuzi okwu Imo steeti na ebe a worship ị na-ege ntị ha wee mee ndị nna nna ya akaje dị iche iche mana ha emewuzie taa maka na ike Chukwu ebugo ibu maka na enwere awakening. Our ancestors are reconnecting back with great wisdom. Have you not noticed? God na Igbo, you will a follower of Igbo. Are you not seeing great minds? Then I busy na embrace or the Igbo spirituality. Are you not surprised? Even graduates, BSc holders, PhD, are you not surprised? I can tell you that this is just the beginning. In the next 15-20 years, the thing we are surprised. Makandi never believe no drop possible. No, then I never keep take possession. I can tell you, Obodana, Morocco, Algeria. Those Algeria before was a Christian nation. Back as a Dogosisi, but today is a Muslim country. I can tell you that some of those people here are full, some of these countries here are full, Christian country, but how much go change it? I can tell you that the young people are getting married. Before you know it, they will become parents. Before you know it, you can see what they will see will shock them. What I can tell you now is they are awakening. You know why? Because our ancestors are reincarnating in growth. I'm telling you. And they reincarnate in mass to support this struggle. What I'm telling you in earnest now is this. Know that these religious people are not for peace. Over the matter I will say, now you will fight one daughter. Men daughter know that you book all their sacramentals and artifacts and their images and everything. We all agree that no, we will bring our own. If only all the Catholics will bring all their statues and crucifixes and all the crucifixes and the statues to Sinuka. A book to Harina. No, you keep your own monuments na sacramentals ije efechi ndị ọcha isizi onye ọdara ya bụpụta nke ya ọ bụrụ mkpagbu mmadụ ụdị ihe ọka na-eme n'ụwa kịta. Ana m achọ ịkọwara gị bụ na ndị a bịara if there's some families angel ma ndepụta na ụmụnna ọ bụrụ na ụmụnna ha bụ ndị Catholics ma ọ Christians ndị nọ ọdịnala n'ebe a na-ata afụfụ especially ebe ị pụtara ndị ọdịnala bụrụ minority. Ndị a maka esi akpagbu mmadụ, ndị a maka esi enene mmadụ, ndị a maka esi apride onwe ha, ndị a maka esi claim n'ọsọ ha na-afụ Chukwu anya, ndị a maka esi ekwu dat na ọ bụrụ na n'ọsọ ha nwa bụ ndị nke ya eje n'igwe na ndị ọzọ enwere ebe ha na-eje. They know how to judge. They know how to judge. Onye agbata ha ga-eji wee pụọ na-ekwu na aha Jizọs nọ ebe a ka ibere ire ga-ekwu n'ala n'ọzọ only Jesus can save. Onye gwara gị ọ bụrụ asụ iwe mgbe ị pụtara na-agwa ndị mmadụ to his face, ndị nọ n'okpukpere ọzọ dị iche iche na-agwa ha n'ọsọ Jizọs ga-esave na ndị ọzọ ihe a na-eme ndị ọzọ ha na-eme iberibere isi ọrụ nya ka eji egbu ndị mmadụ n'ugwu Awụsa ọnya nwa maka na mgbe ị pụtara ebe a na-agwa ha na ihe a na-eme iberibere isi n'ọzọ Jizọs ga-esave. You are playing with their intelligence. So somebody who go on the call the isi gbariri ga-enwere ike take some drastic measure ịma adị happy with. Adịma support ndị na-eje too extreme. Mana ihe na-achị kọwara gị bụ na ka ndị a na-akpọ ndị Christian stop ipush ndị ọzọ to the wall. Eziokwu na anyị gụtara na akwụkwọ Baịbụl ha Matthew 10:34-35 na ya bịara iweta udo, na ya bịara iweta ọgba aghara na esemokwu n'etiti nne na nwa na ụmụazị na relative. We know. Mana ihe na-achị kọwara gị ka i wee mara ebe esemokwu si na ezinụlọ bụ. Ifugo ezinụlọ ị pụtara ọbụna Christians na-adominate. Agwaghị ahụfụ onye ọbụla mere embrace ọdịnala na-enwe. O nwere onye nke eji maka ekwere lori ya n'obi. N'ọnwa onye ọdịnala na ha chọkwa ụmụ ihe na-etu ha na famili a na-eme intimidate maka nọọsụ ya akwụ na ndị ọzọ. Ndị anyị na-agwa gị ife obi ha ebe a ka obi ha dị.
obi ha wee ebe a ka obi ha dị ọnya ahụ mbọsọ ụfọdụ onwe ebe ịfụrụ ha bụ minority ha na-eti ara akara ya faụ na-emere ha nka na-emere ha nka mana ebe ọnwụ na ha dị dominated ọga ife ihe a na-eme ndị mmadụ ma na ebe a ka obi dị ha and ihe na-agbanwe ume ewe ihe agwa ha na Baịbụl na Matthew 10:34-35 ka m kwụsị ebe a mana ihe na-achọ ịkọwara okwu ụnụ mara ebe crisis si ha bịara wee jee bipụ agwụ arọbụnagwụ mebie obi mebie ụfọ mebie ọtụtụ ihe dị na ngwuru ọtụtụ ihe wee na-eme ha bịara kpọdo ihe niile isi n'ala tie ọgba agha na famili dị iche iche nne na nwa na-ese okwu na-agbawọ ka m kwụsị ebe a n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile a sị na ọmaka ga-emere anyị ndị niile na-anụ olu a share this message ndị enyi anyị ndị friends of the temple ndị children of the temple ya na ndị sonyere anyị na-aja anyị na-achụ nke ọnwa Jenụwarị a sị m n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile na onye echecha ihe ọjọọ ya eme na onye ahụ eme onwe na onye na-achụ na onye a ga-ada na-agwakwa ụlọ na iro na-asị na-egwu ala na ụfọdụ ogwu ya enwe mkpochi maka na ejiri ọnwa adịghị agba eme mgbọrọgwụ a sị m na ụnụ ga-adị ka echi maka na echi adịghị agwụ agwụ a sị na ọmaka ga-emere ụnụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara ha famili elu n'anya na skrin gị ga-afụ nọmba foonu na-aga ebe anwa ma ọ bụ 08138243871 ma ọ bụ 08057837672 n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa a sị m na ọmaka ya emere anyị ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu echi niile ekwukwara m sio na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ ji wee chụọ aja na emechaa na ọ ya ekwu ome daalụkwanụ udo dịrị ụnụ